nwaanyị abụọ anyị ka nọkwa na ụmụ nwaanyị abụọ ụmụ nwaanyị 4G ụmụ nwaanyị godly ụmụ nwaanyị na-emekwa obodo maka ebe a na-enweghị nwaanyị obodo aha chuwe echu nwaanyị nwunye eji aga mba eweziga nwaanyị aga m anọ nga m nọ eweziga nwaanyị aga enwe isi mbido TV maka nwaanyị mụta onye nwe isi mbido nwaanyị mụtakwa m ụmụ nwaanyị lekwe na aka ụnụ nwe ụmụ nwoke ewu ụnụ enwe ekwe na aka nọ maka ewezakwa ụnụ anya ga-enwe di nne ịma na aha na mkpọtụkwana m si ile ebe aha si aha gị Ngozi Blessing McPepple ka otu aha si bịa. Okay, ka m ghara ikwu nke nna m di m si Opobo and family ha were the King Jaja's family. All King Jaja of Opobo. McPepple, one of nwa King Jaja. Oji nwe ha mụtara di gị. Family ha. Okay. Onile ewu Jaja of Opobo. Ndị abịara Rivers. Ama m na ndị akwụkwọ ndị Igbo. Ama m otu ị na-asị Igbo ọfụma. Well, ha na-ekweta ha ga-asị na ha wụ ndị Igbo. Ndị ebe ka akwa nọ. Ha na-ekweta na ha wụ ndị Igbo, but language ha, asụsụ ha nwere two languages, Ibani na Igbo. Because anything ha na-ekwu na this their local ha nwere two dialects. This dialect Ibani language with the strong typical Rivers language, but the regular one ha na-eme communicate with on a daily basis dịka asụsụ ndị Igbo, because everything ha say bịa means bịa wụkwa bịa n'Igbo. Ha say okay, the only thing m ga-ahụ ebe ahụ na ndị Igbo na-asị na nri wụ nri ha shiri eshi wụ nri na then ndị Opobo ga-asị na fụlọ na Igbo unu flon. Flon wugbu ya. Ombiba nche ebimi ya ga masa achọ m ibimi. Amasa achọ m iflọ. No, achọ m iri flọ. Achọ m iri flọ. Hey, ọ dịkwa egwu. Emekwe nke ọzọ kedi ka ha na-azụ. Well, ha na-asị kedi, ha na-asị. Emeke ha na-akpọ ike. Ha sị ike mineral na Igbo nwere ike. Igbo ga-asị ike mmadụ, but no Opobo language ike wụ mụa. Ewo. Ikem. Ewo. Ha sị ikem na ike gị wụ ọlị, means ọwụ mụ na gị wụ ofu ihe. Na language gị ka ọmpana m sị ike ịkwakwa ike n'ala Igbo ọkwa nsogbu ịnụkwa n'Opobo. Yes. So m bịa na-echetu nke mi na m sị ike na gịnị ike m na ike gị me and you. Yes. Mi na gị mụ na gị mba onye ha ji sawo na ndị Igbo ilebe ha chi mụtakwa n'Igbo nke ya. Emma ile the origination of King Jaja otu o si bịa Rivers State and all that. Ihe mere mụghachi na most of these their dialects, their regular languages na awụkarị Igbo. Their normal conversation, ihe ha asụsụ ha on a regular day were a lot of Igbo languages in it, but ha nwere a particular language ngwara gị na Ibani. Ihe mewu ka anyị hapụgagodo ndị aha gaghachi ebe na ndụ gị ka ịgwatara ya obere ihe. Ịma na ama m na ị nọ hotelu ala ị na-arụ nri dị iche iche imegoro ịrụ tupu gị na-eme ihe na ị na-eme ogogo ugbu a ka otu isi ihe onwe gị n'onwe aha onye ga-efe gị na-elekwa ezinụlọ gị ma na-akpatakwa ego. Ndị Igbo ekele m ụlọ ọzọkwa ka ekele ha ọzọ ekelekwa n'ụlọ na because nke ahụ ka ọ dị ka fresh topic anyị na-ekwuzi na. Okay, basically ile anya as a woman ị kwesịrị ime ihe ga-eme gị ịdịrị useful n'ụlọ. As a woman ị kwesịrị ime ihe ga-eme gị inwekwa oge ohere ilekọta ezinụlọ gị.
for me ihe na-eme na-enye m obiọma because m na-akpata ego na ihe na-eme and ọ na-enyekwa m ọ na-enye m oge ile di m lezi ya ọfụma lee ụmụ m lezikwa ha ọfụma because basically over the years ile anya as a woman ị kwesịrị ịrụ ọrụ ga-eme gị ị na-agbagharị up and down ị na-amazi ihe na-eme n'ụlọ gị and at the same time ọwụ na as a woman na ị ga-adị dịrị idle ị kwesịrị inye di gị the kind inwe oge ị ga na-enye di gị ị ga na-enye di gị nyekwa ụmụ gị ị kwesịrị ilekọta ha anya ọfụma and the way to do this wụ na ị ga-achọ ọrụ ga-enye gị oge ị na-akpata ego na-enwekwa ohere ị ga-elegide ezinụlọ gị so ihe na-eme na-enye m anwụrị because ọrụ ahụ m na-arụ sometimes m ga-arụ ọrụ na site for like a period of 1 month depending on or more depending on ụdị ọrụ m wetere from kitchen cabinet ị ga-abịa na-emeta ihe dị iche oge ga ọ dị mma mana ụdị ọrụ ị na-arụ ịma na-ekwe ụmụ nwoke na-arụ ha nwekwe ụmụ nwaanyị ị gabeghị ebe ị na-arụ ha asị gị ịbụ nwaanyị agaghị enye gị onye achọrọ nwoke ịhụtụgo ụdị ya ha mbụ ahụtụgo m ya na because ịma every profession nwere challenges nke ya especially nke a mụa na-eme na ọ dị ka ọrụ ụmụ nwoke carpentry job painting and blind arụgo m ọrụ somewhere an architect gwa m ọ hụrụ ebe m na-ete paint na ya na-ete paint ya asị m da nrito na ọrụ awụ ọrụ ụmụ nwoke ya asị madam ọ gị na-eme ihe a ọ gị na-eme cabinet ga-emekwa cabinet bịakwa tekwa paint masị ihe awụ your passion ị suppose anything chukwu na nyere gị asọ ọrụ aka ile anya a particular thing growing up ị na-eme ya na-emezi ya ọfụma ma na ihe ahụ akara aka gị what you need to do we may enhance that particular mechie ya ike ọgọstụ gị bitu iritụkwa eritụghị m gị na-ete ihe m na-ete gị na ụmụ nwoke na-anwaji onye ka ọnwa ahụ imego n'elu na-eche na ị ga-esi nga ada no ana m eche ihe ahụ but ihe mere wụ na ịrụwa those kind of ọrụ ị ga-adị very cautious make sure na your safety apparatus dị available like height dey too much ana m agazi ebe na-arị na-eto ogologo ọgwụ ebe dị n'ala gị rịa ya enyi na-ete ị na-agwa ụmụ nwaanyị na ihe nle nwoke ga-emeli nwaanyị ga-emeli ya onye na-ekwu ọkwa anyị kwuo mata na nkwa elekwe gị n'ụtụtụ ala ndị bekee so what a man can do a woman can do better ekwepe m ahụ ọkwa n'ọnụ m kọnọnụ ọkwa n'ọnụ ndị judge of opobo maka ịma judge of opobo ndị uwe ojii aga ebuli ya mana mịnwa m ọkwa mmekwu onye nwunye ha kwụzi ihe niile nwoke ga-emeli nwaanyị ga-eme mekwakwa ya ụnụ so ụnụ ekwenye na ihe anyị kwuru n'ụtụtụ a na ihe nwoke mee nwaanyị ga-emere emekwa ụnụ kpọọ m na ekwentị makwa njitebe ya oji bịa gwa m na okwu ha m kwuo wee ezigbo achị mana anyị ga-agagodo ebe ezumike anyị lebata ka anyị bidokwe ebe anyị kwesịrị anyị na-abịa